Ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka eziokwu anwa jaja ndị ụka eriga dị fọdụda mba gị ndị oche ya fọdụda mba gị fọdụ sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wewere chọọchị fa obodo ụka bịa mmadụ Ugochi tubelu ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ jaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma n'Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye daalụnụ ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taa ihe anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara rejected ofor yes part 1 ọnya bụ isiokwu anyị out today's topic ọ bụrụ na ọ bụ taa bụ izi na-esonyere anyị afa mba Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer agwara m gị isiokwu anyị ji bịa mana bifo anyị gaa n'iru ndị niile sonyere anyị na aja nke ọnwa Febụwarị echi niile bụ Tuzdee ka anyị ga-achịkọta ya maka na ọ danyere ụbọchị ụka mana ụbọchị ụka anyị ejiri achụ aja ihe mme n'ụbọchị Tuzdee and tata abụrụ ụbọchị eji achụ aja ihe mme tata wefọ kanselin na ikwubi okwu ịghọtara ya so ọ ga-abụ echi ka a ga-achịkọta ya ndị niile sonyere na ya bụ aja only bụ ndị ga-enweta ihe onyonyo etu anyị si wee chịkọta ya a ga-achụ aja dị iche iche gbukwazi ebu na a ga-enye mesara aka ya gazi ya then ihe ọzọ ị kwesịrị ịma ọ bụrụ na isonyewughị na nke ọnwa mana ị chọrọ isonye na nke ọnwa Maachị ị ga-eme chat na WhatsApp sendịara m 3 prayer request gị mee donation token to the account number chat ya m na WhatsApp number ka m gwazie details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Ka abụ ya then nke ọzọ echefuna na ụbọchị Monday and Thursdays bụ ụbọchị anyị ji ekwubi okwu yes counseling na anyị free mana ịgba afa a na-akwụ ụgwọ mana ụbọchị ọbụla ị ga-abịa any of them chat me on WhatsApp ọ bụkwa na ị nọrọ nso distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ niile anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba then ka anyị gabazie n'iru n'isi anyị wee bịa ọ bụrụ na ị na-eso m mana ị wọchibụrụ ya bụ vidio na-ekwu maka ya go to my YouTube channel. I send go season 1, season 2 by Tuesday, tomorrow or next. You get what's here na YouTube. Ka anyị gaba n'iru isiokwu ji bịa bụ the rejected ofor ka nkọwagoro ihe kwesịrị ịghọta gịnị bụ ofor. Ofor bụ
a symbol of authority. Ofor a symbol of covenant. Here for the presentry. Ofor, there won't be an ofor. Mobru name were obobando. Yes. So ofor is the compendium of the entire covenant. Ofor is the compendium of the entire good wishes of your ancestors. Ofor is the compendium of the entire good wishes and family and wealth. You know that? Yes. Ewogebe adebo bu na emebiri ogbugba ndụ a na-enwe mpịawa azụ ka mmadụ atụ ka nwụtịrị ihe ma wee mmadụ atụ do Israelites mgbe ha nwere ọgbụgba ndụ wuti Chukwu okike maka ihi na ndị ilo dị adịbasịrị gbara ha okirikiri ha wee nwee ọgbụgba ndụ na Chukwu okike ga-abụrụ ha nna chekwa ha. Enwere ọgbụgba ndụ akpọrọ igbe ọgbụgba ndụ na nya Ark of Covenant ya nwa enwere the 10 commandments maka na o nyere ha as warning na unu ga-edeberịrị iwu ọdịnala. That is 10 commandments. Ga watch ya nkuzi go gbasara the 10 commandments. Onya bụ iwu ọdịnala. Iwu ọdịnala 10 commandments abụrụ Christianity nwe. 10 commandments has been in existence since before in BC. You got that? So make no mistake about this. So o webụrụ na onye Igbo ọgba ndụ a ọ na-echekwa ha na-eji agha na-enwe mmeri. Mana mgbe ha bidozi mewe ọtọ na omewe mpụ dị iche iche kwụsịsị idebezi ọgbụgba ndụ a ha na Chukwu okike nwere ha wee nwee mpịawa azụ. The king of Persia during the Persian Empire ka ndị bụ Persia. Persia Empire bụ Iraq na Iran within that territory onye ọfụma Persia Empire. This Persia bụ ndị ga-etres as na ọha bụ ụmụ Ishmael echefuna bọsị nkụziri gbasara Africa the first son wee gwa gị na nwa Africa the daughter of Africa yes bụ nwodibo Abraham na nwunye bụ Sarah. So nye bụ nwa nwoke ahụ ọ mụtara ha mechara wee mụta nwa nke ha wee chụpụzie ya na nwa ya ka ọ nwụọ n'ime ịkpa na Chukwu okike ekwero yọta wee provide ya mmiri n'ime desert yọtara ya ebe a gabi. So the iwe that omume ahụ emere fa karị ha n'ahụ ọ ya batara ndị side ya nwasị agba ndị nke ọzọ wọ yọtara ya. Now o wee bụ na emerizie ụmụ Israel n'agha maka na mgbe ha bido dupụrụ isi ha edeberezi ọgbụgba ndụ from their own part. Mark my word, ha edeberezi their ọgbụgba ndụ from their own part. They were defeated. Eburu ma ha bụrụ ma igbe ọgbụgba ndụ ha. That was the igbe ọgbụgba ndụ that was so active mgbe ha na-edebe iwu nke kpatara na o nwere mgbe ndị na-ebu ọbụ ọlụ ha asanctified maka ibunyawa igbe ọgbụgba ndụ. Bunyawa igbe ọgbụgba ndụ wee na-aga igbe ọgbụgba ndụ wee mee ka ọ na-achị ịdara alfa onye a na-agba Uzia chọzie ka o jee tiri fa aka. Despite the noble intention ya, he was choked to death to show you how the power then will covenant. Because he's not a sanctified hand to touch the act of covenant. Etu according ofo abụrụ ofeke bụrụ onye ọ na-ebu ofo. Yọtara ya? Maka na a symbol of covenant. O wee bụ na mgbe ha nupụsiri isi wee merie ha n'agha ka bụ the downfall of the Israelites. So ihe na-achị kụwado ihe bụ ofo a ka nkọwa ya weta na usoro be anyị ka ịghọta ya. Ofo produce sound mana echefuna na nkụzigoro gboo ihe afọ ebe nkụwara masara ofo nwere aka na ofo nwee mgbọrọgwụ ofo ọrụ ha niile abụrụ ofu. Aka na ofo a na-etinye n'ibu mmiri maọbụ na a na-eke ihe ọbụla ma ọ na-akwa ibu ọbụla oke ma ọ na-eke ndị amoosu maọbụ na-akwa ibu ọbụla ọ na-adị kpere ya ahụ aka na ofo. Isokwa na ndị ọkụrụ ọgwọ ndị jụ na ha ya ejegbe ọsọ agwụ mana ha nwere ike ide na-emekasị ofe ihe na social media. Aka na ofo bụ ejiri ya ọ bụrụ onye nwa ofo dibịa no matter how big ọ dị ọ bụrụ onye nwa nyara effectiveness aka na ofo na the men mgbọrọgwụ ofo abụrụ ofu effectiveness. Ịghọtara ya? Quote me anywhere. And aka na ofo iwe yuzuo ya as ya ofo
ị na-akụ ya na etu ị kwesịrị isi kụọ ọfọ na mana o wutere na ọtụtụ ndị mmadụ aghọtara n'ihe bụ ọfọ ịkụba ya na aka nte ya na-ebusi ọbara ihe na-achị gwa wuti na-eyi 2 years ọgbaji ya ịghọtara ya maka emere effort such ọfọ kwesịrị ịkọcha ọfọ iwere ọfọ tie ọfọ na o nwere sound ọ na-eproduce ịghọtara ya and ike ihe eji mewu ya ọfụma bụ no mgbọrọgwụ ọfọ yes maka that sound ahụ ọ na-eproduce nwere ihe ọ na-alụ that sound the law of sound ọ nwebasị mma akụwara ụnụ gbasara the light and sound the power of light and sound mana ka anyị kọbigoro ya etu a that sound ahụ ọfọ produce mgbe ị kụrụ ya n'ala you can't take it back because before ị kụọ ọfọ n'ala o nwere ihe ịgọtọlụ o nwere ihe gị na mmụọ kwekọrịtara i wee kwubie okwu na-etu a gị na-esi kwekọrịta ya na-etu a ka ọ ga-esi wee dị ịkụọ ya n'ala mgbe ị kụrụ ya n'ala o nwere sound o produce that sound ahụ you can't retrieve it back that sound will be going in the spiritual realm ịghọtara ya yes onye agbatara na arụsị ọrụ ọfụta na ụfọdụ agbapụ egbe that gunshot nwere sound o produce ọ bụrụ sound ahụ o produce you can't take it back all that sound ahụ ka eji esende ụfọdụ ọgbụgba ndụ into in the spiritual realm onye agbatara that sound abatara ọ bụrụ n'ebe agbazere mmadụ chi ma nwaanyị bịara ije eji agba egbe ahụ egbe eji esi elu data ọgbụgba ndụ ahụ agbazere chi then ọgwa nnọọ mmụọ ka edupụrụ bụ sound ahụ ka eji ihe agha godoro n'ụfọ to send it in the world of sound ka ụmụ mmụọ wee bịa witness na nkwekọrịta aka ekwekọrịta ka mmakwara gị atụ maka na ndị ma nkụzi mma na na-eji ihe ma ọmụmatụ wee mara gị atụ ihe ma ịbịa na National Assembly ma ọ na-ije na House of Assembly dị iche iche ma ọ na-ije na Law Court forget about the shape whether ma shape ọ dị ka hama ma ọ bụ shape ọ dị ka staff etu ọ bụla o si dị does not count ihe dị mkpa bụ na ekwuchala okwu si ndị sịrị n'ọwa etu a ka ọ ga-esi kwuo anyị ndị asị anyị ndị kwuru n'ọwa etu a ka ọ ga-esi kwuo ne ndị ekwuo ne asị the eyes have it ọkwuo na that sound ka chọrọ akụwa na na ihe ọ pụtara bụ let the universe bear witness the laws of sound bear witness n'ihe a ka ekwekọrịta ịghọtara ya ịma na-enwe covenant ịghọtara ya so when there is ọfọ ahụ nwere ọfọ ọbụla dị na ngwurube nna gị enwere mmụọ adọrọ ya yes achọrọ m ka m bịa nwere ihe na temple mata gwa gị na enwere ọfọ ndị ichie enwere ọfọ ana ịghọtara ya enwere ọfọ mmụọ dị iche iche nọ na temple maka nwere nke gị asị onye novice ma arụ gị atụ agwara m gị na onye ọbụla wu dibịa ụlọ nwere ụlọ nke aka kwagoro ngwuru maka na asị na nwata bụ biri ụlọ megide okele mmụọ mgbe anwa ị dọrọ ana ngwuru gịnị bụ ana ngwuru ana ngwuru enwere dibịa ga-adọrọ gị ọ gị nwa ga-eji aka gị dọ ana ngwuru ana ngwuru a dịka nwoke nọ n'ụlọ ọ bụrụ na nna gị na ịnọ na obi nna gị gị na nna gị ka nọ n'ofu ngwuru ọ nna gị ga-eme ya mana ọ bụrụ na ịkwago ngwuru nke gị ị nwere ike iji aka gị dọọ ana ngwuru na be gị ịghọtara ya yes gị nwa ka ọ dị den ana ngwuru a bụ iweta nnekwu jee na my YouTube channel my Facebook page ị ga-afụ ebe m kụziri ka esi adọ ana ngwuru I will not repeat it again go there and watch it mana ihe chọrọ ịkọwara gị ebe a bụ na iweta ọfọ anwa ọgbọrọgwụ ọfọ anwa ịwachiri maka asị ọfọ ngwurube nna gị na ọ bụrụ na nke ochie na-amarozi ebe ọ dị ma ọ bụ na-eriri ndị bụ ụlọ front and back ewetufuo ya ihe ị ga-eme ebe iweta ọfọ anwa n'ebe anwa ị chọrọ ịdọtụ ana ngwuru idebe ọfọ anana egudobe kpọkuo mmụọ niile akpọtụrụ na ana ngwurube nna gị mmụọ niile ndị nna nna kpọtụrụ nke a na-echukwazi echukwa kpọkuo ndị nna nna gị ha si ya na gị nwa na onwe gị ugbo onye na-etu alesi ma afa gị ma na-erubi na ana ngwuru ka ị na-adọ na ana ngwuru ama ajụ uwu n'oyi na onye kpọwu n'ọkụ gị na ha enwe ọgbụgba ndụ ihe chọrọ ka ha na-emere gị ị gwazie fa na ị nwere ike ụbọchị eji eme mmemme gbasara ana na ya abịa gburu ya nnekwu ya so nnekwu ka a na-egburu ana echefukwana na nnekwu ahụ egburu ana na nwaanyị anaghị eri ya nnekwu ọbụla egburu ana yes nwaanyị na-afọ nsọ rie nnekwu egburu ana nso ya aka ọtụọ yes ọ dị that very serious so ọsọ nwoke na-eme ya now ịdọcha ana ngwuru ahụ echefuta na ọfọ gị adị ya o nwere ọbara tụsara na ọfọ ahụ ya tụsakwa n'ala
that of our ikuchazi were of our tiana, that sound our have sealed that covenant in well. Obosi what to no we over that altar. Echefna no kwana guruben nage woku no an altar of your family. If a civic came on a mother cholu woku, were oji jewe no ku ana wa je godoro ana debe do ana. Maka na bo mo. Yotalia? Aha. So, ite debe ya. Unless no nweziri mmụọ ịkụrụ mba mba ị nwere ike ije wapụrụ ọjị wee complain ọrụ ihe mmadụ mere gị. Ịghọtara ya? Nke a ga. Then nke ọzọ m chọrọ ịkọwa maka ya bụ ọ bụrụ na ịdọcha ana anwa ọfụ anwa dị na ọ bụrụ nke bụrụ ọfọ ndị ichie bụrụ ọfọ ana ngwurube nna gị bụrụ ọfọ ọsụkwa ya bụrụ mana ọfọ bụ na ịfụrụ nwere is a symbol. It represents is a symbol of a covenant. That's why it's a bụrụ a compendium of a particular thing. Ịghọtara ya? Of the good wishes of your ancestors is the compendium. Now, that of our for abroad just common thing. Remember, love, you can never destroy what you cannot create. Once you marry, you went pure full time. Yes. Quote me anywhere, you went pure full time. Or na osieto awe na aga. O nwere otu family mma mebiri ofo na family ordinala. Mesi ọdịnala nwa ọ mụtara ụmụ isii nwoke na nwaanyị na akọ mara nke ọma o wee bụrụ na ọ mụtara ụmụazị a o wee bụrụ na mgbe ọ nwụrụ ejekpọ ofu ofeke ọ bịa mekasị ofu ihe na ụdị na family liberation ewe were ọfọ ndị asuo ya ọkụ o wee subiri family a lụzuru 3 boys in under 2 weeks. Onye a nwụrụ tata after 3 days onye nkọdọ nwa onye nkọdọ nkwa after onye nkọdọ nkwa mmadụ ịtọ. Ịghọtara ya? Olu last year ofu onye nwaanyị a na nwa family a na-anụkwa n'ebe ọzọ nwụrụ. Olu 10 days back ofu nwoke ofu last born nwoke nọ na the family nwere the 4 boys nwụkọ. Ụfọdụ ofu nwaanyị a na-anụ na ndị village. Ịghọtara ya? So ihe na-achịkwa ọwụwụ na family emebiri ọfọ wee na-enye nsogbu. O nwere ọtụtụ family o butere ọnwụ ike, nwa ụfọdụ family o butere mpịawa azụ dị iche iche, nwa ụfọdụ family o butere elepụsị bunata, nwa ụfọdụ family ọ na-aghasara ihe dị egwu, nwa ụfọdụ ọ na-ebutere rise and fall, ụfọdụ ndị ọ na-emebi ihe a dị too much. Maka ihe niile abụ ihe ndị nna nọ n'obodo ka ngwa ihe mara ọfụ ahụ a na-eti na ana the power of the sound na-akarịa nkwekọrịta ndị nna nna gị ha kwekọrịta that oath with the spirits. Ọ nwere ike weta ọjị na ọ na-aga ọfọ sị na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na ngwurube ya sise ọ sị na ụmụ ya ga-abụ ọgaranya bụrụ ọgaranya iri efi na ihe ndị a na-eme na be ndị ọzọ ga-eme na be ya sise ọ sị na ndụ ụmụ ya ga-adị na ụmụ ya ga-ebu ibu baa ụbaba karịa ya ọsise ọ sị na ndụ fa ga-adị ise ohere na ọ na-agụdọ ọ na-eti ụfọ n'ala. So offer the rallying point of all the good wishes, the good thought, the good intention, and blessings of your ancestors. So everything is centralized on that of one the staff of authority. So whenever, for any reason, maybe Makoni where would that of our way get to for? You know what he did? What he did is that you have already packed all the blessings, good wishes, family blessings, and the good intentions of your forefathers and throw them away. Yes, all rejected. Whenever you reject or face the consequence. I'm a living witness. It happened to me, my own life. I use my own as an example. Years back. When the 3 years ago, when the donkey years. Ofa na ben na mo butelo rise and fall na mpia wa so no didi teacher. Ofa awo for me ejide egwu for na enwe m ike lo mmadu ọrụ na-ebupụta da wofo. Ịghọtara? Ofo dị very important. Maka na ofo ijide ofo a maka ndị Igbo gịnị wụ the center of Igbo spirituality. Ofo na ogu. Ofo ị ga-ejide ofo maka na ofo na ogu ka ide ji awali. Ofo na ogu na-eme impossibility or the possible. Gịnị bụ ogu?
ogu bụ n'ijiri mmadụ ogu bụ na aka gị dị ọcha, come with clean hands. Then you will use the symbol of authority wee kwubie ikwubie tie ọfọ na ala. Agwara m ụnụ na ọ mgbọrọgwụ ọfọ wụ the men ọfọ. Ikwu na ala ịfụnụ nwere sound and ọma agbaji nụtara ya ọka na ori mgbọrọgwụ abụpụtara wee ka ahụzie na the shape achọkwa ọ dị nụtara ya. So ọfọ ahụ abụ nke bụ ya nọ fa ka ị nidere ọwụ famili ọbụla na-ata ahụ gbasara ọfọ mma nyere ụnụ aka wachie ọfọ ụdị ọfọ so ya bụrụ. My mission is to help people. Let me tell you ihe ọfọ melụ na ngwuben nụtara ya. Ngwa ọfọ a mebiri many things. O mebiri many things. So o wee mezie m wee je wachie ya bụ ọfọ. Wee wachie ya bụ ọfọ. Ọfọ a mere m ihe. So ọfọ a bụ ọfọ ga-enyere ezigbo aka. So ọ bụrụ na for any reason na ọfọ a dịrị gị ihe ị ga-eme bụ na ị chọrọ imekọ anything with ọfọ. Ị mara eriri rie front and back maka na ị mara the benefit and what you are losing. So ihe ị ga-emezi bụ iruo iwere ya bụ ọfọ anwa eme ihe eme ije kụọ box tinye ya bụ ọfọ kpọchie ya hapụ ya na ya ancestors wuzite onye ga-abụ aka ji ọfọ ga-ebunye bụ ọfọ. Never you destroy what you cannot create. Mana mgbe ọbụla ị were je kpọọ ofe ofe ka ọ bịa fekasịa mmiri na compound were ya na ụdị na ọbịa family liberation wee je suo ya bụ ọfọ ọnụ nke unu ekpome. Ọtụtụ family na-eme emeri ya na ata ofe ya ruo taa. Ụfọdụ amara how to liberate themselves. Ụfọdụ amara ihe ha nwere ike ime. Mana ana m agwa gị jee na ụwa ya bụ ọfọ ka o wee doo gị anya ọ bụ na o mere n'ime ndụ na n'ime ezinụlọ. Jee watch ya bụ video film melo. Yes, Omo was the leading actor in that movie. Yes, I mean it because it's my story. And when other movies I achieve the shoot very soonest. Look at my teachings. Man, I will not participate in those ones the way I participated in this one. Because this one is my story. Ihe for Melo. Nimendom. And the ihe for Melo. Ibuni menu nebe nota. And the amam na hachukwu kekepure mi herine. Now whenever you do the needful, the informer game carry hariko Melo. Yes. Je watch a movie. I want to watch about that movie. Je na my YouTube channel. A post on my Facebook. Yeah, but I post on Facebook. He posts long videos that are very difficult on Facebook. But YouTube can accept any length of this thing movie. Yes. How you can post something very long on YouTube or need your life. Na Facebook, sorry, need your life. But not on YouTube, or going to need your life. Or say I'm going to hear 1 hour or 1 hour. YouTube will post it. You know. So what am I saying? Then on my YouTube channel, Ogbuefi Eze-Ana, Ugochi to oraifite. That movie, I can post here in series, that is in seasons. So I post go season 1 some days back. I can tell you by tomorrow or next tomorrow mass, I get post season 2. The talk I get seen a post here, I got a post new season every 4 to 5 days. A post a new season. The talk I get post you almost 12 to season 11. Man, they watch each other with film. My brother, a man if you consider to liberate yourself and your family. Some of these things in our brother actually be I don't know the primary cause of their problem, their family problem is destroying offer for rejecting offer. The title of that movie is the rejected offer. The rejected stuff. Can watch each other with him. Is my story. Enjoy my home on Basalo. I Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Jena nya movie, je watch it. Follow the steps. He also get melon from Nanya because he can never know
when you save lives. Watch those videos. Share it to your friends and well-wishers. Because you might save life. And some of your friends and even on social media now pass such experience. Man, I want to share those videos. Have fully heard to how man no going pass such experiences, and that today that the person is free. So what am I saying? Never you destroy what you cannot create. Destroying of or itiakania or total family tina kania. No na ihe mbututa. Anwa kwa na anwa. O nwere ike ndị eriri na-eme. Asị na-eji Bible ka we Bible were Bible abụrụ ọfọ. Bible, the content of that Bible does not contain the words of your forefathers. The words are contained there by words of Ndanyari. So it cannot be used to replace it. Because the content of that book, none of them is the word of your forefathers. And using Bible will even demarcate you and your ancestors, because using your Bible to replace offer will make you not to even remember the ancestors. They offer the blood sacrifice of an animal. So if you are using Bible, will you offer blood sacrifice to the Bible? You want to use Bible because you put on there blood sacrifice of animal, right? So now by using Bible to replace family of four is foul. It cannot work. You have not worked for many and it will work for you. It will never work for you. So forget about Bible. He gave me watch you for. Watch you off. You need to go for from time to time. I can tell you that those family laws worked. Those family good wishes of your forefathers and the blessings of your forefathers will be restored. Because now you have already rejected and threw away all the blessings, good wish, and prayers of your ancestors. Before you are Psalm 35, Psalm 90, in our prayer, Oku David Ikubi. In there celebrate the Psalms, but in there celebrate your ancestors, Loku Hakubi. Yes, real front and back. So what am I saying? You go and learn. You go and learn. You go and learn. Yes, you are what you are for. They made a blood sacrifice to restore the covenant and then that so I won't even add to that. When in my yoga, we nature video, like it, I share it to your friends. You know, I join and Kusia, or when you talk about our family, send them a message that was up 0805 78 37 672. Ekubiamoku, Nahachuko, Capri, Henine, Onikin, Sinaki. Karabundini, not under the influence of my voice. Monday on Uru, Monday on the Bible at distance, Abra barrier. Then under the suffering and bondage of rejected offer. Let them receive wisdom. Let them receive help so that they will be able to do the right thing for the benefit of them all. Nahachuko can Capri Henine. Onikin Sinaki Abia. Ogadikwe Chinine, but Tuesday by 9 a.m. No Gawan Kesioku. Yagaziena. Ofo.
Chineke furu ka eme ụlọ o mere n'ime ndụ m mgbe e bụrụ onye akaebe. Ọ bụ akụkọ ihe mere n'ime ndụ m ka a chọrọ ka m kọọrọ gị. Ọ bụ akụkọ mere eme. N'arọ 2020 mgbe enwe COVID-19, precisely 7th of April, ị ga-elota that total lockdown enwere nationwide. Mana before that total lockdown na 7th of April ka m si Abuja wee nata n'ala be nna m. Mana before nke eme, a na-akpọgbu m ọkpụkpọ oku ka m bịazi oku m akpọrọ ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere. Mana maka iyi na-eriri m eri site na ndị ụka ọbịa, agbakụjọrọ m eziokwu ndị nna nna na-akpọ m ka m bịa jere Chukwu na mmadụ ozi. Mana mgbe mpịawa azụ m bido, ihe ji wee kọba akụkọ ahụ maka ndị onye akpọrọ ọrụ. Ị nwere ike isi na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dịka na ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa. Maka na agwa Jona ya jere obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka ha si n'ajọ omume wee chegharịa. Jona wee sị mba, na ndị a dịzabụrụ ka ha nwụọ n'ime mmehie ha na ha enweghị ntị. O wee nweta mpịawa azụ. Amanyere ya Jona azụ lụrụ Jona wee kpọjee n'obodo Ninive wee jekpọpụta ya. Amaghị m ọnọdụ ịnọ na ya. Iso onwe na ndị na-enweta mpịawa azụ n'ụdị dị iche iche. Mpịawa azụ gị nwere ike iso site na di gị wee na-elu gị aka. Ọ nwere nkwado ike isi na nwunye gị. Ọ nkwado ike isi na ụmụ ị mụrụ. Mpịawa azụ abụghị iwe je n'ihu ọrụ gị, maka na o nwere onye niile ka ikwubiere ya okwu ka udo obi wee dị, ka chi dị mma wee dị. Onye na-etu
na-etu a ọ bụrụ na ikwubi okwu n'isi onye na-etu a onye ahụ enwere onwe ya akọrọ ha akọ o nwere mmadụ na-awere ike inwe ofu nsogbu ejekwa onye nwere onyinye onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụọ nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma ihe ọ pụtaghị abụghị ike onye akpọrọ ọrụ akwụkwọ kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri onye nke ịbụa onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu okike kere ihe nke m ji wee dịzi iche na ndị ọzọ enwerechago onwe ha n'ebe arịrị gị gwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee sugbo onye na-edu ala mgbe mkpa wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya a ga na-abịa na-apịawa gị azụ ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka e wee kwubiere ndị na-edu a n'ebe akwa na-akpọta okwu ka e wee ọnya bụ ihe kwesịrị ime ịnọ n'ihu ọrụ gị ị ga-agwa na ntị ihe ndị mmadụ ga-ekwu ige na ntị ihe ndị mmadụ ga-ekwu gaa n'ihu ọrụ gị maka na ọ n'ihu ọrụ gị ka ị ga-anọ wee n'ude ị gaa n'ihu ọrụ gị ka o wee gaziere gị ebe a ka anyị wetara n'isi njedebe ya gazie n'ọfọnụ enerecha ya tụsara ya ndị ọzọ